ngwa chere. Ihe nchọrọ inye gị ugbu a bụ ihe a na-akpọ okwu ndị ara. Ịmụna ọnwụrụ ụfọdụ okwu ndị Igbo na-abụ ha na-ekwu ha amaghị ebe o si wee pụta. Ọ nwụrụ ụfọdụ akụkụ ọ na-abụ ha na-akụ na-ekwu ha amaghị ebe o si wee pụta. Okwu a dị ka aba n'anya, ihe nke rice. Ị ga-agwa ara tụrụ gị ma ọ bụ mmadụ apụtasị gị ọnwa egbu ole ka atụrụ aka. Mgbachiri ka m gwa gị ebe o si. Mma ebido mgbale otu a nsi ihe ka m nwere dị ka ndị ara ịghọtago. Ọ ya mere m ji wee bụrụ ụdị okpuma ka anyị yitụ ọya ara ịghọtago. Ọya ka a na-akpọ anyị ga-ebido na aba n'anya. Ịmana ihe gbasara okwu a bụ aba n'anya, ụmụaka ọgbara ọhụrụ agaghị amasị ya, ịghọtala. Mana ọ bụ ndị 80, 50, 90 ụmụaka amụrụ ụnyaahụ, ndị 2000 enwere ike ha agaghị ama okwu a na-akpọ aba n'anya. Ebe o si wee bido aba n'anya, n'otu ebe na-arị aba ka onye ara na-aga n'ụzọ pụtara moto ewere gbuo otu ọkụkọ. Onye ara ewere buru ọkụkọ ya banye otu ime ọhịa dị n'akụkụ ụzọ ebe ahụ, were na-adọcha ọkụkọ. Ka ọ na-adọcha ọkụkọ, na-adọchasị ọkụkọ, na-afọchasị ọkụkọ, na-asachasị ọkụkọ, mgbe o ji wee welitezi isi wee lelee anya wee hụ ka igwe mmadụ gbara ya okirikiri, onye ara ewere tie, "Hey! Aba n'anya." Ọzọ anyị ga-akọkwara gị maka ya bụ ihe nke rice. Ịma na mmadụ kwuo okwu pụtara asị ya ma ọ bụ onwe ihe hụrụ dị aṅa ị na-asị ya ihe nke rice. Ngwa gee ntị ka m gwa gị otu o si wee bido. Adị on video please. Mgbe ọbụla mmadụ pụtara asị gị ihe nke rice, ka m gwazie gị ebe o si wee bido. Maka na mmadụ nwere ike kwuo okwu ma ọ bụ ile anya hụ ihe dị aṅa itishia ihe nke rice. Ị maghị ebe ọ malitere, ị maghị mgbe ọ malitere, ị maghị ebe o si wee malite. Otu onye ara na Ọsụ Ite-Ụkwa dị na Ọsụ Local Government n'Imo steeti jere ebe a na-akpụ ozu. Ị mara na akpachala ozu, ndị mmadụ atụchala uli, anọrọ na okpuru kanopin na-eri oriri na-aṅụ nkwụ. Ka a na-eri oriri, ndị na-eri rice, ndị na-eri ụtara, otu onye ara were jere pụta were kwụrụ n'akụkụ oche ndị mmadụ nọ. Otu nwoke were si nwaanyị na-eke nri, oge a na-eme ihe a ekechala nri, onye ọbụla erichara nri, ụfọdụ a na-eri sinyere na-eri extra, ịghọtala. Ka a na-eri ya bụ nri, otu nwoke were kpọọ nwaanyị kere nri wee sị ya biko ya were nri nyetụ nwa amadi a kwụ n'akụkụ ebe a. Nwaanyị ya were pụta were kuru rice tinye n'efere wee lee anya, o were bụrụ na stew adịghịzi na stew agwụla. Ewere si oke na ebe ọ bụ na stew agwụla, si were ofe ọgbọla ahụ fọrọ ọnụ eji eri ụtara, si were ya tinyere ya na rice. Were ofe ọgbọla ahụ wee tinyere ya na rice, ịghọtala. Were ngaji wee tinye n'ime ya, were bufee aka were bunye nwa amadi.
nwa amadi elekọta rice nke lekọta otu ihe si eko ya n'elu wee tie hey ihe nke rice ka aha bụrụ okwu onye ara ngwa a ga-ebuba gị na episode 2 ka n'okwu ndị ara ndị ọzọ gbakwana ebe o si wee malite gbago oge ọ malitere daalụ.